Ụtụtụ ọma nụ, ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ afọ fọtọrọ anyị ihe ọma. Asị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị m na anyị ga-azụ ka afịa, anyị amana ka afịa. Asị m na kakaka anyị ama anyị, jijiji anyị ama anyị. Asị m na anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m onye chi na-akwa ya ma champama ya bara nke ya. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ga-anwụ. Onye chụba anya daa. Asị m onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ sacha n'ọnụ ya nwụrụ. Asị m ebe bere ugo belu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m kwukwa ya, ọ ihe m kwuru. Asị na nwoke ga-ebi, nwaanyị ga-ebi. Ana m agbakọ ozugbo ezu mmụọ niile na-anara oke, na-anara àjà n'afọ, ka ọ gọzie mbọ niile anyị ga-agba ụmụ ọdịnala Igbo n'ụbọchị taa bụ afọ ise. Ana m agakwazi ọfọ maka ndị enyi anyị, n'isi ndị enyi anyị niile, ndị enyi m niile na ndị niile na-echere anyị ezi echiche, na ndị na-esonyekwa na mmụọ n'ihe niile anyị na-eme n'Ugochi Tubelu Ọdịnala Temple, maka ọrụ anyị bụ ịchụ àjà maka ọdịmma na imirikiti ndị mmadụ. Our mission is to help people live better life. Na-agọkwa ọfọ ihe ọma, ihe akụ akụ na ihe enwe enwe na ogologo ndụ na ndụ bụ isi akụ. N'isi ndị na-abụ ha wa ọchịcha vidiyo anyị, ha eshia ya ka ndị ọzọ so nwetakwu ya. Na-agọkwa ọfọ n'isi ndị niile anyị rụrụ ọrụ mmụọ dị iche iche na ndị anyị ka na-arụkwa na-aga n'iru. Na-ekenekwa ndị kụrụ mmụọ mbamba na Ugochi Tubelu Ọdịnala Temple Oraifite. Anyị na-asị kwa ọmaka mechara ha, si na onye chụwa ha onye anyị ada. Anyị na-achụ aja na Ugochi Tubelu Ọdịnala Temple kwa ụbọchị maka ọdịmma ụmụ ọdịnala Igbo, ya na maka ọdịmma ndị niile chọọ ihe ọma na-adị mma, na ndị niile ji obi ha niile wee na-echighata n'ọdịnala Igbo. Asị m onye Igbo ọbụla chighata ma na-erigo ndị be anyị pieces. Abụ m nnukwu onye nchụaja na Ugochi Tubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi. Dịka anyị si ekwu na afọ a bụ spiritual lab, ihe nwere ike ịma ihe na-eme na ndụ gị, mara ihe ị kwesịrị ime. Onwe mmụọ ndị a ga-awara ọjị, wara ha ọjị, ndị a ga-achụrụ àjà, chụọrọ ha àjà, ndị a ga-ekpere ile ọma, ikpe ile ọma. N'ihe dị mkpa bụ mmadụ ikweta na ya mejọrọ. Ndị Rom si nọ mekọpa then si Chineke mee ebere. Ọ ihe mmụọ chọrọ ịnụ. Anyị na-arụkwa ọrụ mmụọ dị iche iche. A sị nke ọma ka meelu nwoke meelu nwaanyị ise. Ihe nji wee bịa n'ụbọchị taata bụ ka nkọwa ihe ị kwesịrị ịma dịka onye ọdịnala Igbo, maọbụ ihe ị kwesịrị ịma n'ihe na-emenụ n'Ugochi Tubelu Ọdịnala Temple. Ka mmagoro afụ atụ dịka lekchọ m nyere yesterday, wee ka akụkọ gbasara Jona. Onye bụ Jona? Jona bụ onye ahụ akpọrọ ọrụ ka onye gbasara ndị mmadụ ozi, gwa ha ihe ha ga-eme ka o wee zụọ ndụ ndị mmadụ. Jona wee gbaa ọsọ si mba na ya ma eje gwa ndị mmadụ ihe ha kwesịrị ime, na ndị mmadụ bụ ndị ajọ mmadụ, na ha kwesịrị ịnwụ, ma ọ na ha ya emerụ ya ahụ. Mba na ya chọrọ nnọọ ha na-anwụọ n'ime mmehie ha. Jona wee gbawa ọsọ wee sị na ya ma eje. O wee dị ya ka a na-agbakarị mmụọ n'ọsọ. Kebe eziokwu na mmụọ gbọọ oku, ịgbatara ya n'ọsọ, ụzọ ihe na-awụ ya eme. Ihe na-awụ ya eme na izi anyị na ije rụọ onye gba ọlụ, ma ọ bụ na ịgbawara ọsọ ịnwụnyụ anya. Ana ịnwụnyụ anya eme ihe ga-emenụ, esikwa na ngwuru gị kpọta ofu onye ọzọ, kpọlite ofu onye ọzọ. Ịghọtara ya? Example, ọ bụrụ na agbara ọrụ ịbụ dibịa, ma ọ na-agbara ọrụ ịbụ onye ozi ọbụla,
i wee jụ na ya alụ ị ga-eri ahụ ụfụ iricha ahụ ụfụ ịma na n'oge ịma ala n'oge maka na ị nọ n'ihu ọrụ ị najakwa n'oge je kpọta ofu nwa gị kpọnie ofu nwa gị ihe dị na ya jee jụọ ndị niile agbara ọrụ ezampụ o nwere ndị nna agbara ọrụ na ha ya bụ eze nwaanyị ha jụ na ha ya alụ n'ụka na-ewi ihe mere na akpọnie ofu nwa ha ma ofu nwa ha nwaanyị na ọ ya alụ ọrụ a ịghọtara ya so mana ọ bụrụ na ya gwewe onye nna agbara ọrụ nọdụ n'ihu ọrụ na-alụ ọrụ ị bụrụ ọgbụ na-eche ndo wee nye ngwuru gị na ụmụ gị ịghọtara ya so agbatara ya n'ọsọ ka m kọziere gị akụkọ ihe ịma ekwuru m na nna ala ka iji ihe mmadụ ma wee marị atụ ihe ọmara ụmụ onye a na-akpọ Jona na akwụkwọ ndị ụka ọbịa Jona wee na-agba ọsọ ya ga-ejezi oku ime emenụ o wee baa n'ime ụgbọ ka ịgba n'obodo oche na ọgbapụ ị nwere ike akpọ oge si na ihe esibe nna gị na Abuja nwanna ya sọ na Amerịka ọrụ ahụ ya kpọrọ oge ga-eso uje ebe ahụ Jona wee banye n'ụgbọ ebunu mmiri wee tụba ebunu mmiri atụbalụ wee sị na ọ bụrụ na ha emere ihe ha kwesịrị ime nke bụ eziokwu bụ na sin is a reproach na ajọ omume na-ebutu mba na mmiri a nwere ike ịtụwa mmiri a eri ha niile ịghọtara ya ndị ma ihe gbasara sayensị ọfụma ya akọwalụ gị na enwere ihe bụ na mmadụ nọ na wrong position at the wrong time. Example, ilota na ọ bụrụ na mmadụ ji ịghọ mango na-enwere ụmụ mango ndị achara acha ya esokwa ndị chara acha wee daa ịghọtara ya onye bụ mmadụ ji aga ọfọ ka ya ghara ịnọ na wrong place at the right time. ị nwere ike bụrụ ezigbo mmadụ mana mgbe a ga-ebido pịawa ịtarị fifitarịda apịawa ịtarị mmụọ ịtarị fifitarịda enwere ike ịpịata gị onye ezigbo mmadụ ịghọtara ya ewego wee kwuo isi wee marụ gị atụ na mmadụ nwere ike ije ghọọ mango chara acha mango achara acha eso eda ịghọtara ya ọ mmadụ ịnọ na the wrong place at the wrong time. Ọ ihe chọrọ ime Jona na ndị ọ bakwutere n'ime ụgbọ ọ bụrụ na ha emere ngwa ngwa wee fee nya bụ nza agwa mụrụ na ọ bụrụ taa ka ịgba afa bidoro nza ahụ ha fere onye ahụ ịgba afa ka a mara onye ọ malụ maka na ha nwere onwe ha mara ife a na-eme na-adị eme na nkịtị ịghọtara ya. So mgbe ụfọdụ ihe na-eme na ndụ gị isi na ọ na-eme na nkịtị ọ dị eme na nkịtị ịghọtara ya. So mgbe ebuni mmiri atụwara ha n'ime ụgbọ ha fụ na ihe a na-eme na abụrụ na nkịtị ha wee sị ka ha fee nza ka a mara onye iwe Chukwu okike abịa ama dị n'ahụ ya. Mgbe ha feziere nza o wee ma Jona ha wee sị Jona na ya eji maka gị wee naanị iyi kama ka atụnyeghị na mmiri ka nechọ ji izi aka ahụ ekpe ya ikpe. Mgbe a tụnyere Jona na mmiri azụ shark bịa n'o Jona were burukwa Jona wee jebe n'ihu ọrụ ya ebe a kpọrọ ya jee ọrụ n'obodo Ninive. Mgbe ọ ruru n'obodo Ninive ewee gwa anyị na azụ shark ya gbọpụtara Jona ka na-agbakọ ọsọ na ya eje ọrụ a wee jee n'ukwu osisi ka o jechee ndo nyawa akụkọ wee kọọla anyị si anyị na ukwu osisi ahụ o jee na-eche ndo na-emere ka nyanwụ mkpụrụ osisi ukwu osisi kpọnwụọ maka na a na-apịawa ya azụ. Ịfụ na akpọ ọghọ ọrụ ebe anyị na-eje ka ije gbaba ọsọ ya ụgọrị na-agbọwa na ụka ndị ọbịa o nwere ike ma ihe echenaghị ndo ịghọtara ya. Mpịawa azụ kọntinu Jona ekweta na ọ ga-eji ozi agwara ya. So ihe na-achọ ịkọwa bụ ọ bụrụ na agbọrọ gị ọrụ ụzọ ihe na-abụ ka ị nwere ike ime ị nwere ike isi chi m na-emziga m na-ekwerewo m ime ihe a na-agba ekwemagwụ mụ na ikwetago na iyi arụnya bụ ọrụ mana biko na ị nọrọbara mma na ikwurobara ka nwoke si akwụ ọnwụ na ịnọ mba ofesi ime ekwemagwụ gwa ha na ikwetago na iyi arụnya bụ ọrụ ma si nye gị ohere ka ị weta ihe ọma dị na mba werata n'ụlọ na o mee etu a na ị ga-aba n'ihu ọrụ gị maka Naijiria agbara aka achụ ihe na-atọ alụ maka na ị ga-eji n'ego wee kwado ihe ọrụ ọ bụrụ eziokwu ime etu a ha ga-aghọta ihe ị na-ekwu ịghọtara. Mana ihe mmụọ achọrọ ịnụ anụ bụ na ma ya ekwe ya ekwe ịghọtara ya. Apịawago ndị karị mma ndị karị ogologo karị intelijent pịawa ha azụ ha ma kwelu na ọ na-eme. So ọ bụrụ na akpọ ọghọ ọrụ ọ yiri ọma ka eji na-aji aga n'ogwu gwa ndị kpọrọ gị ọrụ na ikwetago na iyi arụ ya bụ ọrụ ma si wetara ihe eji eme mmọnwụ ha ga-eme ya. Yes, ihe ọzọ m chọrọ ịkụwa gbasara etu mmadụ si eme wee kọneti onwe ya
ka m gwa gị primary things ị kwesịrị ime dịka onye ọma na-ege m ntị ma ọ bụ onye ọdịnala Igbo. Ọ dị mwute n'iwe onye na-ege m ntị mana ị nwebụrụ personal altar. Yes, enwere ihe a na-akpọ spiritual connection center. Spiritual connection center dị na in the ethereal world. Spiritual connection center in the ethereal world wụ ebe the connection center of all the goodies na connect. Enwekwa spiritual connection center for bad thought. You understand? So whatever good you are doing will be anchored in the spiritual connection center of the goodies. The bad things you are doing now will be connected, linked to the spiritual connection center of the bad energy. You got that? And you are connected with those things, and they will still flow back to the originator, being you. You got that? Eto akọ dịkwa gị nwa na onwe nwere ike ịconnect onwe gị to the joyful activity going on at Ugochitubelu Ordinary Temple. Ihe ị ga-eme bụ make ya an altar. Ọ bụrụ na ị nọ mba ofesi ma ọ bụ na ị bi na town ebe ị nwere ike ime some certain anchor, the anchorage of the light, because ị bụrụ onye ọdịnala, you are anchored in the light of the Almighty. Ọdịnala gbadoro ụkwụ na the commandment of the Almighty. If you like, kpọọ ya 10 commandments. Because ọdịnala kwuru ga-egbu n'ọchụ, ga-ezu n'ori, ga-ewere oke mmadụ ibe gị asị kpọrọ nwunye mmadụ, and so on and so forth. Ịghọtara ya? Ọnya bụ iwu ọdịnala. Ịghọtara ya? So ọdịnala na-asọ nsọ ana. Now, ihe ị ga-eme bụ ka ị wee connect ya na activity a na-eme n'Ugochitubelu Ordinary Temple, ka ị wee rite uru etu o kwesịrị. Anyị na-asọ nsọ. Nke mbụ nsọ ị ga-asọ bụ ijekwana kpọrọ nwunye mmadụ, ọwa alụ n'ọdịnala Igbo. Ijekwana wee sị ka ije gwa ọrụ mmadụ ọgwụ ka igbuo mmadụ, ọwa alụ n'ọdịnala Igbo. Ọ bụrụ na mmadụ mejọọ gị, were ọjị kọsara ndị ana, kọsara ezumezu mmụọ niile so gị, kọsara chi gị ka ha jee bọọlụ gị ọbọ. Because na mkpụrụ ọbụla onye kụrụ, Galatians 6:7 say that God can never be mocked. Whatever you sow is what you reap. The universe will fight your battle. Mana esi na ka ije ebe dibịa ka ị gwọọ ọgwụ ka ị gbuo mmadụ. Abụ ndị dibịa adị m agwọ ọgwụ igbu mmadụ. Ihe m na-achọ ụsọ aja, maka na agwa mbele iwe ma n'ike dị n'ịchụ aja. Ịnụ achụ aja ihe ọma na-eme. Maka na aja bụ ihe mmụọ na-analụ. Na-achụ aja ihe ọma. Mana ọ bụrụ na ị nọ ihe ị ga na-eche bụ ihe ọjọọ iyi eme mmadụ, ị ma na ihe bi ogologo ndụ, and mgbe ị gbachara na ngwuru ataba ahụfụ, ịghọtara ya? Sepụ aka n'ihe ọjọọ. Na ọ bụrụ na ị kwetara n'ịbụ ezigbote onye ọdịnala na-asọ nsọ, ihe ị ga-eme bụ make an altar in your house, ka ị wee na-connect na ọfọ niile na aja niile anyị na-achụ n'Ugochitubelu Ordinary Temple. Chede ya altar ya dị na east. Agwara m gị na 4 corners of your house nwere nke fesiri east. Wee sị ka ị ga-esi mata east bụ ọ bụrụ na ịpụta n'ilo ebe ọnwụ na anwụ si achanite n'ụtụtụ, ebe ahụ east. So ihe ọ pụtara bụ na ya altar ịbataje n'ime room gị, ị mara side anwa fesi side anwa, idebe ya altar. Ọ bụgoro stool, ịkpọọ ya altar. Mbọsị ihe eme nke a, iluo iwere ose onye mkpụrụ ịnọ, representịrị ahịa na anụ ụbọchị na anọ, tụnye na mmiri eji asa ahụ. Mgbe ị na-akwọ mmiri na ahụ, tinye na-awụchapụ ụchụ mmadụ. Imechaa ya, mgbe ị ga-abịa hibe ya bụ altar, iwere ose onye mkpụrụ ịnọ tinye n'ọnụ gị. Ị bịa n'ihu altar wee sị na taa na ị na-ehiwe ya personal altar. N'ebe a ka ị ga-anọ wee na-akpọku chi gị na ezumezu mmụọ niile, wee na-connect to the entities of powers from east, west, north and south. N'ebe a ka ị ga-anọ wee na-akpọku ọra mmụọ, wee na-atụrụ ha nzu. Imesịa ya, ị chọọ nwunye ya nweta ihe dịka 1 yard akwa, cover ya na ya bụ tebụl ma ọ stool ị nwere. Then ị chọọ a plate, a flat plate, down ka ị wee nwee ebe ị ga na-etinye ya candlestick.
ya candlestick ị ga-asị ha na candlestick abụ na iji amụnye ka ị wee mụnyere ha ọkụ ife ka ha weta ife n'ime ndụ gị. Jee chọọ nzu, ọ bụrụ na ị ga-enweta okpoko nzu kpọrọ ịnọ, plesie ya na east, west, north and south. Nzu bụ ihe ọma. A sị m na aka mmanụ nzu ama amanata unyi. Ị prezent ya itinye nzu anwa, itinye ofu na east, itinye ofu na west, itinye ofu na north, itinye ofu na south. Na tebụl gị ka ị ga-esi etinye bụ nzu etu a gwa gị. Now with this, you will be able to connect with the flows of grace, the radiation coming from the activities going on at Ugochi Tubelu Temple. Ebe anyị na-achụ aja every day kwa ụbọchị wee na-elota ndị niile na-connect themselves to the activities going on there. Now, itinyecha anya bụ nzu anwa ịnọ anwa ị ga-edebecha. Then remember na ị ga-enwe candle ị ga-edebe na the center of the nzu. Idebe nzu na east, idebe nke na west, idebe nke na north, idebe nke na south. At the center, make a up candle. Ọ bụrụ na ị nwere candle standing, tinye. Ọ bụrụ na ị nwere, put a plate, if possible a white plate, then mụnye candle n'etiti. Tie candle n'etiti ahụ, dobe n'etiti that ya bụ ihe. Na mgbe ọbụla ị chọrọ ịbịa kwubi okwu ma ọ bụ n'ụtụtụ ma ọ bụ n'abalị, remember ọ na-adịkwa mma mmadụ ịbịa na-ekwubi okwu n'ime abalị, early morning. Oge entities of powers ji agagharị na-eme mma. Ị ghọtara ya? Mana ọ bụrụ na nke a ekweghị m, oge ọbụla ị ga-enwe ike ime from the morning hours, from AM. AM bụ oge eji ayọ ekpe ile ọma n'oge ụtụtụ. Ehihie bụ oge eji eje agba ụgwọ ma ọ bụ eje ọgụ. O dependere ihe bụ ya intention. Now, idebecha ya etu nwa, iwere ose ọjị mgbe ọ ị na-abịa n'ihu ya ọtụ, iwere ose ọjị jụchaa ahụ gị. Enyochacha ahụ gị, were ose ọjị atụpụ ya n'akụkụ wọọlụ. Ihe eji atụpụ ose ọjị n'akụkụ wọọlụ bụ ebe nwaanyị nọ na nsọ enwere ike inyefe ose ọjị ịtụpụrụ. Maka na nwaanyị nọ na nsọ nyefe ose ọjị ịtụpụrụ, o mege ya prayer invalid. Marakwa na ose ọjị ahụ iji jụchaa ahụ gị is still carrying your prayers. Ị ghọtara ya? Ịtụpụ ya, then i were ose ọjị mkpụrụ ịnọ kpunye n'ọnụ. I wee kwubi okwu na ose ọjị adịghị eji iji ifere. I were ose ọjị akpụrụ ya n'ọnụ. I kwuo ihe ị chọrọ, kwubi okwu ihe ị chọrọ n'ụbọchị ahụ, etu ị chọrọ ka ụbọchị ahụ wee dịrị gị. Gwa chi gị na ezumezu mmụọ niile gị na ha so, si abịa kwudoro gị. Kpọkuo entities of powers na-arụ ọrụ n'Ugochi Tubelu Temple. Ha biko ha bịa nyere gị aka ka iketa oke na aja na ụfọ niile a na-agọ anya bụ temple kwa ụbọchị kwa ụbọchị. Ịkpọkuo ezumezu mmụọ gị na ha so. Ọ bụrụ na ị nwere nkwụ ọkụ white hot, ịtụọ ya na asị chi gị na ị na-atụsara ya nkwụ. Ọ bụrụ n'ebe tais no problem, ị na-atụrụ ha nkwụ, ịtụsa nwa kpọm. Ịkpọkuo ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị na ezumezu mmụọ niile na-enyere gị aka, na-atụ anya ekele n'aka, na mmụọ niile na-eso gị na ị na-atụrụ ha nkwụ. Ịtụọrọ nkwụ sị ma ndị mmiri ma ọ bụ mmụọ ọbụla nọ na ngwurube nna gị nke echukwara echukwa na-agba ụgwọ na ị na-atụrụ ha nkwụ. Si ha onye akpọrọ ya kpọọ ibie. Ikwubicha okwu a, ikwuo etu ihe chọrọ ka ụbọchị ahụ dịrị gị. Ijesi abata, ịbịakwa n'ihe ọta gị sị ha biko ha na-eme n'ijego batakwa n'udo. Ha na-eme na nke ha mere, maka na ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. Ikene ha na nke ụbọchị ahụ, iwee sị ha na iji ije na ọ mịtara mkpụrụ, ma ọ na ọ mịtachara etu isi chọọ, ma ọ na ọ mịtara, mana whatever happen, n'ihi na ekene ha na-ayọkwa ha ka echi ka mma. Ịghọtara ya? Etu a ka ị ga-esi wee ekene ha mgbe ọbụla iji abata, ịbịa ka ịbịa n'ihu ọta ahụ wee kwubie okwu. Na ikwubichazi okwu, ose ọjị ahụ ịkpụ n'ọnụ mgbe ị na-ekwubi okwu, ikwubicha okwu, i were ose ọjị anwa ịta ya, ịtasịa ya, ịpụta na ebe windo ma ọ bụ ọnụ ụzọ, bụpụ ya pụa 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 ugboro ịnọ, afịa na-anọ, ụbọchị na-anọ. Remember, mgbe anyị na-ekwubi okwu, ị nwere ike inwe nzu minus nzufu ahụ idebere. Ndị ahụ anyị na-ewepụ ya ewepụ, ọ dị ebe a sị iji eme the anchorage to anchor the positive strength and radiation to your altar. Ọ ga-enyere gị aka link to any activities going on in the east. Nyekwa gị aka anchor the blessing that flows from Ugochi Tubelu Temple na aja anyị ihe ọma niile anyị na-achụ. Dịka nsi wee kwuo, adị m dibịa, adị m agwọ ọgwụ, n'ọsọ aja ka m na-achụ.
ọ bụrụ na ndị ọbụla lụgụ ọrụ mana ọsọ aja ọ bụgo na ịchọ ka ọma mere gị aja ọ bụrụ na a ga-achụrụ mmụọ ọbụla so aja ka m na-achụ maka na achọrọ m ịdị ogologo ndụ na ihe m na-achịkwa emechaa nke a ọnwụ na onwere ụzọ ọzọ iji dị aside from that far ahụ iji wee mee lay the foundation of your altar i were ụzọ a ị nwere ike powderize ya ị na-akpọku ya chi na ndị ichie ị nwere ike were etu a example ka m gbara gị atụ ka ị na-aghọta maka na akpapụkọta ozu ịfụrụ nke a ọrụ nzu a powderize ya ise ndị ichie na ana m atụrụ unu nzu ndị egere na ndị ba ana m atụrụ unu nzu ị nwere ike wee dị ka white plate or paper na ị na-atụrụ ha nzu na-agbakwu entities of powers mmụọ niile na-atụnara aja na ọfọ niile a na-agọ n'Ugochi toward na temple mgbe ị mechara ya ikwubicha okwu wekesị ihe ọma ya akpọ m n'ihu n'ụbọchị taa aga m azọta ihe ọma n'ụkwụ aka ndị zọta ihe n'ụkwụ aka ekpe na aka nchawa ka m enwe ogologo ndụ na-adị isi gị ihe akụ n'ihe enwe ikwubicha okwu ọ bụgo na imere n'abalị chifo n'ụtụtụ mana ọkwa n'ụtụtụ no problem i were nzu anwa ịyọsara mgbe ahụ ị na-aga ụfọdụ na plate maọbụ na ọ dị na pepa ị pụọ ilo fopia na to the thin air itinyezie ọ bụrụ na ọ dị na pepa jide pepa aka fopia ịghọtara ya ya jebe oru ya jebe igbo ya jebe east west north and south ihe ndị a bụ ihe ndị kọwara ị ga na-eme ọ gwa na ihe ndị a na ị nwere ike ime nwunye n'ụdị ụzọ ebe ị nọ metụrụ m ka anyị amụwa na nwa m jiri aka m chụọrọ gị aja na Ugochi tubelu ọdịnala temple ka ihe iwe na-edu ude maka na adị ụka ibe na-agụ akwa ịgbazi na nkịtị mgbe ọbụla ihe adịghị agarịghị etu o kwesịrị maka na onye gba nkịtị chi ya agba nkịtị ana ike na-agwụchi mmadụ mgbe ike gwuru onye ahụ ndewonu onwe ajụjụ ị nwere n'ihe a nkọwa taa maọbụ ihe nkọwara gboo maọbụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo send them message 08057837672 Ugochi tubelu Oraifite ya gazie nna daalụ.